Nne, kedu kedu? Eh? Ọ sị na kedu aha gị? Kedu aha gị? Ifere na-eme ya. Kụziere neenụ nne ya. Ọ na-anụ ihe ọ na-ekwu. Neenụ nne ya. Ụmụazị na-adịghị anụ anụ. Nwa m ka m si akpọ onye buns, kpọ onye buns. Ihe anyị na-ekwu bụ Ajụọ ihe o si buns, buns bịa, ego ole ka ị na-ere buns? Ị nọrọ mgbe ọ na-ekwu ya, ego ole? Kụziere ha Igbo. Gị na nna gị kedu aha ya, ọ sị my name is. At least ọ nụgodiri ihe ị jụrụ ya. Ee, ọ kwesịrị ịnụ ụlọ mmadụ ka ọ bụ kụziere ya Igbo. O nwere ndị na-adịrị anụ cha cha. Kụziere Igbo. Ngwa gawa ka mụ na nne gị kpaa.